ụmụ nwanyị Naịjirịa ekwezikwa ekwe na nke ikpeazụ a n'ihe gbasara egwuregwu asọmpi nke dịga iche iche. Ụmụ nwanyị ndị na-anọchite Naịjirịa na basketbọọlụ a na-akpọ the Tigers eturugo ugo mmeri na asọmpi Afro Basket Tournament nke agbachara, nke dị n'etiti ha na ndị Senegal. Mmeri nke a ha meriri ga-eme ya ugboro 4 ha pịawara ha ogbe azụ. Ntụrụugo izizi ha mere bụ na 2005, nke abụọ bụ na 2017, nke atọ ha mere bụ na 2019 nakwazi 2023 nke anyị nọ n'ime ya. Otu nwaada n'ime ha a na-akpọ Amị Okonkwo abụrụgo onye akpọrọ aha ya dịka onye kachasị dị mkpa n'egwuregwu basketbọọlụ maka na o nwetara pọịntị 13, nwetakwa 10 rebounds nakwazi assist n'abọ. Mmeri nke a ha meriri egosigo na ha akwụpụtago gidigbam na ndị ga-esonye na basketbọọlụ olimpiki nke 2024 na-abịa n'ilu. Ogbu onye akpa ntị were na-asịzi ha jidenụ ka unu ji, maka na onye asị ya jide ka o ji ịmara na ihe ọ na-eme dị mma. Unu ekwekwana ka ọkụ nke a unu ji nwụnahịa unu n'aka. Ndeme daalụnụ. Anyị jikwazi ohere a were na-echetara unu na a ga-enwe asọmpi bọọlụ nke ụmụ nwanyị Naịjirịa nakwa ụmụ nwanyị England. Ọ ga-abụ n'ụbọchị Mọnde, mkpụrụ ụbọchị 7 nke ọnwa Ọgọstụ anyị nọ n'ime ya. Onye isi nchịkwa ụmụ nwanyị Falcons a na-akpọ Terry ekwuola na ya bụ asọmpi ga-atakwa akpụ ma shie ike, mana ka o si na dị na ha ga-achọ ụzọ ọbụla dị iche iche ha ga-eji were tụrụ ugo mmeri. Ogbu onye akpa ntị were na-emezi ka unu mara na ụmụ nwanyị Naịjirịa bụ akwa akwụrụ n'ihe gbasara bọọlụ. Ndị onyokomite anyị mekwa ka anyị mara na nwaanyị ahụ na-ahụrụ ha ji na ụkpaka ha na-ata were agba bọọlụ ekwena ha nkwa na ya ga-etinyere ha ụtazị n'elu ya bụ ụkpaka ka ha were nwee ike ịtachi obi were tụrụ ugo mmeri. Ndị Nigeria Association of Resident Doctors n'onu ndị iti ekwupụtala n'ụbọchị Satọde mkpụrụ ụbọchị 5 n'ọnwa Ọgọst nke anyị nọ n'ime ya na ha ga-amalite ngagharị iwe n'ụzọ udo na mpaghara Naịjirịa, na ọ bụrụkwa na ndị gọọmenti etiti ekweghị emejupụta ihe nke ha na-arịọ ha kamgbe ụwa. Echefukwana na ha amalitego ịgba abụghị ọlụ n'izu ụka gara aga, ya bụ 26 nke Julaị, kama ndị gọọmenti etiti ga-eti ha aka n'obi ma mejupụta ihe nke ha na-arịọ ha. Ha lapụ ha ma gbasie ike ịga zisasịba ozi iwu mmegide ga-eme ka ha hapụ ịdị na-akwụ ha ụgwọ ọnwa mgbe ọbụla ha gbara abụghị ọrụ alụkwaghịm, nke ha bụ ndị gọọmenti etiti kpọrọ no work no pay. Ogbu onye akpa ntị were na-ekwusị na ọ bụ ihe jọgburu onwe ya na njọ ma sikarịa nkakwu n'isi, na ndị gọọmenti achọghị ịza oku ndị dọkịnta na-arịọ ha kamgbe ụwa, ma ha chefuzie na ọ bụkwa ndị dọkịnta na-enyere ndụ ahụike aka na ndụ mmadụ dịkwazị ha n'aka. Ma ihe ndị a niile agbasaghị ha. Ihe gbasara ha bụ ka ha ga-esi were kpaa nkata otu a ga-esi wee tinyere ndị omebe iwu ụgwọ n'ihe a na-akwụfa, ya bụ ego nke ga na-ezuru sọ naanị onwe ha. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere ya aka n'ebe edere subscribe. Onweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya.
gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.